ndebe anyị bịakwanụ ka unu nụrụ akụkọ ka unu fụ ka nwaanyị anụnwa dị ime ejima ka ime si wee na-eme ya o wee ruo n'ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ wee gwa ya na ya jee gbagharịa ka o weta 28,000 naira and nke kacha nke bụ na nwaanyị onufuru ebe a jee n'ụlọ ọgwụ ka o jee mụọ nwa ọchị ọ dịrị otu mkpụrụ akwa nwa maọbụ stọkins o maọbụ akwa a ya ekpukwazide ụmụ ejima maọbụ nke a ya eyibefa na ọ bụrụ na ọ mụọ nwa o nweekwo nke nwaanyị chi wee sikwa nwaanyị na ya jee na hed senta ebe o jere antinental ka o jee weta leta ka o wee chiyata n'ụlọ ọgwụ on fraịde bịakwanụ n'ọkwa ya ka a gbagharịcharụ bifo nwaanyị ruo n'ụlọ ọgwụ ọ bụ na ụmụ ejima na-abụ obu n'afọ na fa abụrụgokwa ndị a na-akọ akụkọ ọjọọ n'isi fa ọkwa ifuru n'ụwa bewekwa ekpere ọkọ onye akọkwọ na onye ya ayọta na ụbịa ma ajọkakwọnụ n'elu ụwa bịakwanụ ka nke ọrụ unu ka nya bụ akụkọ si wee mee o wee bụ na nwaanyị unu fụrụ ebe a dịka m gwara unu na ọ dị ime ejima o wee jee n'otu ụlọ ọgwụ nke dị na Maitama nke dị na Abuja ka o jee mụọ nwa n'ime na-eme ya ka o luoru na ya bụ ụlọ ọgwụ fa afụkwa n'ime na-eme nwaanyị o fa wee sị nwaanyị o maka ọdụ nka fa afụgo na nwaanyị ejighị ego fachi iwela idia ka fa achụpụgoro nwaanyị n'ụlọ ọgwụ fa wee sị nwaanyị ya jee ebe nwa ka o jee weta leta na hed senta na ndị na mbọsị ahụ ọ bịara ife anụnwa na echi ya takwana n'ụlọ ọgwụ na o jee wetacha anya bụ leta na ya chi ya ta on fraịde ye nwaanyị ime na-eme ọkwa ya ka nwaanyị apụtazi wee na-aga n'okporo ụzọ wee na-aga ka onye na-anwụ anwụ wee na-aga ka onye na-ekubi ekubi andị ebe ọ na-agakwa ime na-emekwa ya n'okporo ụzọ onye ka otu nwata nwa agbọghọbịa Chineke metụrụ aka n'obi pụtara wee sị na ọ fụrụ nwaanyị a na ka nwaanyị a si aga na kọndishọn ya na ọ chọrọ ka ọ gafee kama na ya bụ ife obi ya ekweghị ya o wee kwụsị wee kpọba nwaanyị a aka m etinyela unu ya bụ ife onyonyo ka unu fụ ka o si wee mee mana ọ dị ka onye nwe ya bụ ife onyonyo ọ dị ka vidiyo ya dị na kọpịrait o wee sizie nwaanyị ya kwụsị ebee ka ọ na-eje na ahụ adịkwa ya nwaanyị sị na ahụ dị ya asị ebee ka ijizi ọkpa wee na-eje na anwụ niile a nwaanyị sị na ọ na-eje na hed senta nwa ka o jee weta leta onye a kwụsịrị ya wee sị ya ka ya kpọrọ ya ndị tauzi ka fa buje ya na hed senta ebe ọ ya eje weta leta nwaanyị anyị makwa ife ọ gwara onye ahụ na ya biko na ọ bụrụ na o ji ego ya enye ndị tauzi na ya biko were ego ahụ nye ya ka o tinye na nke o ji ka o wee na-emezu wee lukwanụ 24,000 naira ndị ụlọ ọgwụ gwara ya na ya weta bifo enye ebe dị ebe ọ ya amụ nwa the person wee nọrọ ebe ahụ ụrịa wee gobe ya nwaanyị asef bewekwuru akwa ebe ahụ onye ahụ wee sị ya na nsogbu adịghị na ife mere obu na ọ ya akpọkwara ya tauzi ma nyekwana ya anya bụ 28,000 naira ndị ụlọ ọgwụ gwara ya anya weta andị na oyi ebukwana ya wee jekwa ebe ahụ na hed senta ebe ọ ya eje weta anya bụ leta ndị ụlọ ọgwụ ahụ gwara ya anya weta ọkwa ya ka etiri nwaanyị na moto wee buru nwaanyị wee ruo hed senta anọkwa ebe ahụ ime wee na-eme nwaanyị onufuru ebe a ọ na-eti na-akpọ nwekwana ife mmadụ anyị afụfana n'obodo nke a bụ Naijiria ọ na-eti na-akpọ ntụ akwa ka esi wee buru nwaanyị ka eje n'ụlọ ọgwụ ka o jee mụọ nwa nwaanyị sị gịnị na o gobekwa akwa a ya eyibe nwa na ọ bụrụ na amụpụta nwa ma ọ bụghị obi akwa nkịtị nwaanyị achị ọdịrị otu mkpụrụ ọgọdọ ntụ akwa ka onye kwụsịrị ya ka o nyere ya aka sikwa wee buru nwaanyị unu na-afụ ebe a wee gbaba ebe a na-ele akwa nwa wee ghọtaba akwa ma ife a ya eji wee wụ nwa ahụ ma ife a na-eghobe nwa n'onu ma gwogwotigwo ma stọkins a ya agbanye n'aka ma nke a ya agbanye n'ọkpa ma okpu a ya ekpuwe nwa n'isi ọkwa ife nwa ka ahụkọtacha o wee na-apụta 164,800 naira ya bụ nwata nwaanyị Chineke sendi wee kwụkwa ụgwọ anụnwa kachi wee tinye nwaanyị na moto maka na nwaanyị ohe enwetazikwa onwe ya wee buru nwaanyị o wee jechi ya na ya bụ ụlọ ọgwụ ebe a gwara ya jee weta 28,000 naira wee kwụzie anya bụ 28,000 naira n'ọfịs ndị ụlọ ọgwụ ebe a na-akwụ ụgwọ wee gbagharịcha ife niile wee weta akwụkwọ wee kpọrịzie nwaanyị ka ọ bụ ebe a na-amụ nwa na amakwa ife ndị ụlọ ọgwụ kwuru na ụlọ ọgwụ fe ejugo na enwe ezigbo edi ebe nwaanyị ya anọ kedu na ụdịka ajọ obi ndị mmadụ nwere kama fa ya anagodu nwaanyị nwa kpọzierie ndị nwe a transfa nwaanyị to another hospital faju na fa ya anabatakwanụ nwaanyị onufuru ebe a na ọ ya amụkwọ nwa n'ụlọ ọgwụ fa na ife ọgwụ bụ na bedi niile dị n'ụlọ ọgwụ ma nke okenye ma nke ụmụazị ma gwogwotigwo ya na nwezi chansị ebe nwaanyị ya edebe isi ka a na-aya nwa ka ọ gịnị ọkwọ ntu anụnwa ka onye bịara inye aka tiwee bukọrụkwa nwaanyị o wee tinyekwa ya na moto wee jee ụlọ ọgwụ nke izizi fa anabatakwa nwaanyị jee ụlọ ọgwụ nke ịbụọ fa anabatakwa nwaanyị jee ụlọ ọgwụ nke ịtọ wee nabata nwaanyị wee buruzie ya wee banye ebe a na-amụ nwa okwu ya ka eruru o wee bụrụ na ụmụ ejima anwụọna richarị ma ntị ṅụọrị ma mamịrị na ụmụadị Chineke nna onye ma mgbe ime mewere nwaanyị bifo wee jeri ụlọ ọgwụ a
ewee gwa ya weta 24,000 naira. Ikeri na ojekatago a na-atị ya come today come tomorrow maka na fafụ na nwaanyị ejighị ego. Kedu na ụdịka gọọmenti ndị mmadụ nwere na Naịjirịa bikonu? Ndị gọọmenti nke a fa bịadoro ịza anyị ndụ ka fa bịadoro igbu anyị egbu. Hei! Okwotu aka nwaanyị si gbarụzikwa aka nwa onye kpọgharịzi ya wee kwụọ ụgwọ ụlọ ọgwụ goo akwa nwa onwezikwa na nwa ya eyiwe nyaba akwa. Ụnụ afọzi na nwa bụ iku nwụrụ anwụ onye bịara iku nwa ohokorukwa abịa naba ya bụ nwata nwaanyị nọrọ ebe a wee na-ebe akwa si na ife a gutere ya wee were nya bụ ife wee tinye na soshal midia sị ka ndị mmadụ ife ụfọdụ enweghị ego na-agabiga n'aka ndị ụlọ ọgwụ. Wee sịkwa ka m were ohere a wee gwa ịdị ime ị na-aya ahụ ntụ ọbụla o si wee dụrụ biko ọ bụrụ na ijighị ego kpọọ n'ofu onye nọ n'ogbe nwere foonu si anya see gị ife onyonyo nọrọ ebe ahụ sekpuru ana bee akwa tinye na soshal midia tinye akaụntụ nọmba gwa ndị mmadụ fa biko fa zọọ ọrụ ndụ na ọ bụ ọkwọ mgbe e nwụrụ. Vidio ga-ewe ewubezie ewube eburuzie pụta n'ihu akwụkwọ ndị mmadụ a na-asị na ọ bụrụ na ịma kwuo onu ka o si doro ka e nyere gị aka kwukwa ka o si wee doro ka amalụkwa ka a ga-esi wee kwọba nwaanyị ukwu gwara nekwanụ nwaanyị akịta anụnwa ụmụazị ejima nwa ebu n'afọ fa anwụsịsịana onye tụbalụ nwaanyị ime amaghọ m. Ọ bụrụkwa na ibu nwoke na ijighị ego ihe eji kwụrụ nwaanyị ụgwọ ụlọ ọgwụ ma onyekwanụ nwa nni tinye na-amụghị n'ọbọ maọbụ iwere okpu nnaba enyi eburukwanụ nwaanyị na ịma na enweghị efe ị na-alụ a na-alaghị na-achinyisi ọkpa enu ike na-asịsị fọnyewe ya mesiri ike na o meghe ọfụma taa na o meghe ọfụma echi na o mere ọfụma taa alanyezie ewu nwa n'afọ ị na-agagharị ka atụrụ enweghị onye nche. Nwaanyị akịta anụnwa ọ bụrụ na ụmụazị a dị ndụ maọbụ ọ bụrụ na ọ fụghọ nwaanyị anya eri aka amụ ụmụ ejima keenụ ka a ga-esi wee kwọ nwaanyị ukwu gwara bikonu. Kedu akwa a ga-eyibe ụmụazị ka ọzọ milk ka a ga-egota onye ego ha akwa nwa ka a ga-esi wee ego milk ụmụazị ya aṅụ. Malụnụ mgbe ị ga-ejide ime mgbe ahụ ruo pịachakọnyọ n'ọhụụ were ife fọchie ọhụụ zuo ike ọtụ na-akọghị ọkọ were ụlọ ọbute ihe na ọhịa ọ na-akọghị ije bute afọ ime ịmụọ ụmụazụ na na-atafe afụ nnife agha eri ọkwa ya na-ebute na ụfọdụ na-ezu oshi ụfọdụ agha eje akwụkwọ ụfọdụ a na-amagharị n'ilo ka ndị agboro. Kedu nke a ga-akọ ghara ibie bikonu? Ọ bụrụ na itozubeghọ na ilubeghọ kwakọnyọ n'ọtụ kwakọnyọ na-amụ itozuo ka ịkpọpụta ụmụazị ụwa ụna akpọpụtazi na ụmụazị ụwa na-atafe afụ na mkpụrụ obi ụmụ ejima zurukwa n'ike na ndokwa. Nwaanyị jekwa ọ bụ na oya ebutekwa afọ ime ọzọ nyama ọ bụ na ọya akwachizie ọhụ ya nyama.